Nde bugo this woman about just one. One onye your cousin brother. Oh, my cousin brother. Mpage tolo mpia. Mpamoto mad na ba we tompe. Thank you. Because nna onye your cousin brother. He's my cousin brother. And my name is Shina Somekobena. Okay, fine. Okay. Our cousin brother ko. Yeah. Thank you. Igbo molom. O nwe video post lo nya gbasala onye egburu n'oba. One woman egburu n'oba. O na-emebi ife. Anon na headquarter Udogachi Oba. Ihe melu bụrụ na abịa nka mfu isi dị okwu. Nna onye a tọrọ mmadụ na wee tọ nna onye a. Ị na-apụ n'ụlọ n'ụtụ. Yọọ Chukwu si ya nke gị bụrụ nke gị nke ahụ nke gị abụ na nke gị. Ihe a kịta efula agbagburu da woman na efula family problem. Na-agbasahọrọ da woman na-agala onwe ya. Ka ihe meenụ. Nna onye a testify na court. Na kwuru mobile azụ. Na ọ ihe melu senior brother onye a ji wee nwụ. Senior brother onye a nwụrụ 2006. Yeah, I'm 2006. Which you got testified? I testified this year. Okay, na court this year can no one testify. Biamunso. Testify na ihe gburu senior brother onye a. We bu pay court. Si Kaduna ịbịa me mpa onye arrest for his own testification o melu na court o. Si police si Kaduna je Ọka je me entry gbadata Nnewi je area commander wuru ndị police area commander tiri ndị si Kaduna bịa mee mpa onye arrest na shop ebe ọ na-ele ihe ọlụ mpa onye ruo area commander mme ya nọkwade ruo area commander ọ sị ka ọ nachi ya je nata nwunye phone ọ nata nwunye phone ka ọgwụ ya na-ebi ya ejekwa ote aka wụ Kaduna o jezala ọnụ ya sorry no ọ pụzie na bịa m nso nna ma agwa gị ọzọ biko ọ pụzie na shop anyị nye ohere ka onye na-alụ phone oluo ya na nwunye kpa obele nkata ọtọ ọnụọ ịbazi moto mma onye ya nwunye onye nke testify na o gburu nwa nwanne ya tibe kidnapper ụba ndị polisi wee kụchapụ ya aka banye moto jewalụ ihe abịa eme na Nnewi okpokọlụ ndị Nnewi ịma na Nnewi isi ojo ụtọkụ ya wee batawa ọba tiru kidnapper onye obodo dị onye ọbụla na-ewiwe ha na-afụ onye ọfụ na ụfụ achụba onye a meanwhile onye a bụ onye a ji moto duto n'ọya mana wee rute ndị polisi bịa mara esi ahụ achụba ndị a ha na-anya moto rute ọba ha nwee ibe junction ọba na ọ bụrụ na ịma na ọba ọfụma ndị crowd ka nọ nkụ ebe a ka nọ nwude ha kwụba ndị polisi ife ya nwere onwe si na ka ha na-aga ka ọ nụrụ ụda egbe ya nwere onwe na-achọzi police station ọya aba o wee nụ ụda egbe ọgba breki n'anya ọfụrọzi ndị na-eso ha ka moto ndị polisi ahụ Honda EOD ka ha bụ ha enezi ya na-azụ ọfụlọzi ndị ya na ha so ọgba breki ọ bụ na enwudego ndị polisi na-akụ ha ife mpa onye a ebu na dị moto ndị polisi mpa onye a ebu na moto ndị polisi na mme ya ahụ na-eti kidnapper welụ si ebe ahụ gbafuo onye a kịta na mme ya na-ekwu as we are talking now ya na mme ya na-ekwu na afọ ya na mpi ya na-ekwu but they are nowhere to be found. Ka ihe meenụ ajụrụ m onye ajụjụ ebe a o jụrụ ọnụ ya kwuo that na mme ya bịa na shop ya na Nnewi wia that na onye a bịa mee mpa ya arrest okwe o jee chi ha bịasị ya na ebugo mpa ya apụ ya bịa ka ha ti kidnapper mana onye asị na o so ha wee awọsị ndị oso ha ama m mana my bitterness bụ onye agbagbu nwaanyị na-agala onwe ya ifugo n'ihe family issue ndị agụ na-eche mba Nnewi so achụfa ha apụta n'ishi ndị Ekichi join nọ na-achụfa ha abata Ojoto ndị Ojoto join nọ pro citizens so normal mass people ha nche na-achụ ndị akpọrọ kidnapper ndị polisi o eji ikwe egbe ndị ọba ha gbafezie ọba ndị Udogachi ọba after ka ha gbafee ndị crowd na-achụ ha gbafee crowd ka nka asị na akarị 500 bike ndị Udogachi ọba soluzie ha n'azụ jebezie ebe abụọ tupu elu ebe ahụ nzọpụta ka azọpụtalụ ndị a na-eti ife ndị akịta na nzọpụta ka azọpụtazi ha kpụrụzie ndị polisi ahụ tinye na moto ha nwabụ ndị Udogachi na-apụzi ndị ọkara na-asị ya na o nwekwara onye agbara egbe na o nwekwa nwaanyị nwụrụ ebe eni ha nwe wee tọọ n'ọgwụ ndị Udogachi jee ebe ahụ wee fụ onye nwe ụnụ ọ ka na-ekute ume eburie wee rush ya to hospital a confirm one na the woman anwụgo rest in peace
So the issue na-abụrụ nna onye a na-agba ọsọ, nne na-agba ọsọ, enwe ka enwutelu wee sị ka njụ Oyigbo ikpe ezinụlọ akịta gburu nwaanyị a ka ihe anyị ga-eme ya. Onye abụ onye pụtalụ anụ na o ji kpọta nwa ya mana ọ kpọtago nwa ya na skuul. So first and foremost ana m to the command Udogachi biko nu gbaghara m mkpu omekwutewo mma ya mgbaghara. A sị na Udogachi enekwa anya o nwere ike ọ bụrụ Udogachi from Nnewi, nwee ike ọ bụrụ Udogachi from Ishi ma other town, mana akpọrọ m ọba ya nji ekwu nke ahụ na akpọrọ m ọba precisely. So biko mata anọ n'aka ndị police already and justice will be served. Mmadụ nwụrụ ọha ọkụkọ, mmadụ bụ ihe nwụrụ, nọ mkpụrụ obi bụ ihe nwụrụ, anto nwere nwa ọ na-azụ. Then ịbịa na comment section mụ bịa na DM mụ ihe a na-ekpelu m bụ ikpe ndị family issue. Family a na-aza ana ndị agbalụ fensi akụtuo biko dozie n'ụbọ ụnụ mmekwu nke m nke ahụ nke m na-emegodi na Udogachi headquarter. Dozie n'ụbọ ụnụ onwe ya gbasara this man nkịta this man ebido ịwa nwa pampas young man ihe jechọ nni kwa pampas ka ya na-awazi. Biko dozie n'ụbọ ụnụ nna gị testify na o gburu mmadụ ebe a ka m na-abata na kesi ahụ. O testify? Okay, no problem. Because I don't know that neighbor mad yesterday. Hapụ okwu ahụ. Nna gị ya apụta. Ịgbakwu ya na phone egwu ya na mụnwasị ya. Ịmaka nsi ekwekwa m ọzọ nke ahụ refund. Nke ahụ na nna ya apụta. My father will surely come out. Ka mọda na achọ na mụnwa na achọ gị. Ịyọta. Nna ya agbala ọsọ akịta na nne ya. Anyị enwude mma kpọpụtakwalụ na ha sa na ndị mere ihe ebe a. Ịya gba ka ha bịa ebe a. Efugonian. His father is not running. Chere? His father is not running. His mother is not running. But oyaboni ka abi eba. Enyere mo na assurance. Enyere mo na assurance na mụnwa bụ kasie ya kpọpụtala ụnụ nna ya na nne ya. O Igbo anyị adị mma na Igbo ya adị mma. O don biko gbaaranụ ndị o metụta adibe echena m di the woman egburu ọpụtabe as na ọ gara Asaba. So with time abeg and anọkwa m ebe a with Maazị Kenechukwu.